mara mma raspberry. Chere. Ọ fọrọ okpueze. Ama m na bụrụ ezigbo okpueze bụ ife mana ekwesị igbubego okpueze. Ekwesị igbubego okpueze ka mmadụ wee zuo oge ka ọ ga-abụ onye fege ka inwe ike masị ya. Ọ dịzi nka m abụzi eze nwanyị. Abụ m onye ozi bịara iwetara unu ozi ụmụada mara mma. O Chineke m, nekwa ka o yi akwa ka eze nwanyị. Ee, ọ mara mma. Ọ na raspberry arụrụ ezigbo ọrụ ebe a? Ee, ọ gbaneghị nke ọma, aka ọrụ ya amaka. Daalụ. Ngwa ka nye tọpụrụ na ozi nji maka ya wee bịa. Ọ dị mma. Ngwa ka ọ dịnụ. Mgbe ụbọchị ọma o. Ife a bụ ozi ezitere gị maka ịbịa soro n'ịmụ aka maka ndị ma akwa akwa. Daalụ raspberry. Ọ mara mma ọfụma. Ewela iwe raspberry. Ọ mụwa mee ka ezitere gị ozi ahụ ka ị ghara ịma. Mana iru ebe afọ, enwere m olileanya na ị ga-enweta ntụrụ ugo. Ee, nsogbu adịrọ. Agaghị m ezichigharịfa ozi ahụ azụ. Ka anyị mara ka anyị ga-esi mee ya ka ọ gaa ọfụma. Ndewo strawberry, ndewo raspberry. Ndewo Berry can Bruce. Ị ga-enyewuru anyị aka Berry can Bruce? Ezitere raspberry ozi ịbịa sonye na asọmpi maka ndị na-akwa. Asọmpi maka ndị ga-akwa akwa. Ọ magbuo onwe ya. Mana o nwere obere nsogbu dị m. Ofu ụbọchị ahụ ga itikwa mmemme nke gị.